ife akịta abụ ihu promata họlụ ụtụ ndị isi ọnụ ebe akịta ya na onye nwe na ekidnapụ ya dis mọdụ ọ dịka ụla ka ọ na-ala ụmụazị gbakpọ kịta kidnapụ wee nwede moto buru ya gasị ike ihe a ori ụtụ jos na kịta na ihe a na-eme n'ori ụtụ na kịta bụ nwere eze ka disin na-eme dis mọdụ na enwe moto akịta ekidnapụrụ ya nne ya moto ọnụ na-afụ ebe a biko onye ọbụla bụ nnukwu moto na-agba n'abalị uche gị dị ya obodo adịrọ mma moto ọnụ na-afụ ebe a bụ along Amich Ekwuru Mmiri Ọkaigwe Road by 8:30 p.m. ka ndị ọjọọ chụbala onye bụ ya nọ amara m ebe ha si chụrụ ya wee gbarata wee blọkụzie ya n'ebe a buo di man even onwe onye nke ha gbara egbe so onye ọbụla bụ nnukwu moto ọ na-akụ 7 o'clock make sure na ị pakịrị ebe ọbụla ị nọ obodo adịrọzi mma biko obodo adịrọ mma